Igbo, ekene m unu, ndị nọ n'oru, ndị nọ n'Igbo, ndị nọ n'ọwụwa anyanwụ, ndị nọ n'ọdịda anyanwụ, ndị nọ n'ugwu na ndị nọ na ndịda. Ana m ekene unu, ndị nọ na mpaghara mba ụwa dị iche iche. Ana m ekene unu maka na ama m na anyị nwa bụ Igbo na anyị nọ n'obodo niile dị iche iche. M wee na-ekene unu. Ọ bụrụ na tata bụ izizi gị ịnụ olu m ma ịfụ iru m, onye ị na-anụ olu ya na onye ị na-afụ iru ya bụ Eze Nwanyị Ogechi Ọpụrụ Iche. Abụ m dibịa nwaanyị. Eji m okwu ọnụ, mmiri nakwa ihe niile dịka chi si wee kee ya were na-azọ ndụ. Gụọ onye na-anụ olu m, ana m ekene gị, asị m gị nnọọ na nkụzi ọdịnala na ịgọ mmụọ Igbo. Ọ bụrụ na ị dị mbụ na-esonyere m, ana m ekene unu. Ndị niile na-ebinyere m akara mmasị bụ like, ana m ekene unu. Ndị niile na-subscribe, ana m ekene unu. Ndị niile na-ege ege, asịkwa m unu na-ebinyerenụ m akara like na subscribe. Ọ dị eri ego. Subscribe banụ ka m mara mmadụ n'one na-eme gịnị na-esonyere m na nkụzi a na-akụzi. Ọ ga-eme gị nwa ịdị na-enweta ozi oge ọbụla m kụziri nkụzi ọfụrụ. O wee bụrụ ya na nke tata, ụmụnne m, ana m ekene unu. Ana m ekenekwa Chukwu n'isi anyị niile dị iche iche, na-ekenekwa chi anyị niile dị iche iche. Ama m na iru anyị dị iche iche. Otu a iru anyị si dị iche iche, otu a ka mkpa anyị si wee dị. Nke na-akpa m abụrụ nke na-akpa gị. Mana asị m gị bụ nwanne m nwoke, gị bụ nwanne m nwaanyị, nke sonyere n'ụzọ ndị mbụ na ndị egede, nke ndị bekee kpọrọ the Ancient Good Path, asị m na ife ọbụla bụ ife na-ara gị arụ, ife ọbụla bụ ife bụ nsogbu gị, dịka ị na-agọ mmụọ, na-akpọku Chukwu, na-akpọku anị, na-akpọku anyanwụ na agbara bụ ife, na-akpọkukwa chi gị na mmụọ iji bịa ụwa, na-akpọkukwa chi nne gị na chi nna gị, maka na nne na nna gị bụ chi izizi ịfụrụ anya, asị m na mmụọ niile ị na-akpọku na ha ya ha gbachi gị nkịtị, na ha ga-aza gị, ha ga-emekwaranụ gị ihe n'oge nke ha, maka na oge Chukwu ka mma. Ya gaziere unu, ụmụnne m. Omenanị bụ ụzọ Chukwu, ọdịnanị bụ ụzọ Chukwu. Mmadụ ndị a na-aga n'iru, udo na ịhụnanya bụ njirimara anyị. Ọfọ n'ogu bụ ihe anyị ji aga. Ọdịnanị bụ ụzọ Chukwu. Mmadụ ndị a na-aga n'iru, udo na ịhụnanya bụ njirimara anyị. Ọfọ n'ogu bụ ihe anyị ji aga o. Ọfọ n'ogu bụ ihe anyị ji aga. Nwoke ji ya ji ọfọ, nwaanyị si ya ji ọfọ, ọfọ maka onye ji ya o. Onye ukwu na-agọ mmụọ, onye nta na-agọ mmụọ, ọkwa chi na-aza o. Ana m ekene unu, ụmụnne m. Ka anyị gabanụ n'iru na nke tata. Ụmụnne m, nkụzi nji maka ya wee bịa bụ nkụzi gbasara ọgọ mmụọ anyị na ọdịnala anyị, okpukperechi anyị dịka ụmụ Igbo. Achọrọ m ime ka unu mara, gị bụ onye na-anụ olu m, na-anụ asụsụ nke m na-asụ bụ asụsụ Igbo, ihe m chọrọ ime ka ị mara n'ụbọchị nke tata bụ, ma ị bụ onye ọgọ mmụọ, ma ị bụrụ onye ọgọ mmụọ, o nwee ka isi wee bata na YouTube wee fụ iru m a wee nụ onu m, achọrọ m ime ka ị mata na ọgọ mmụọ ọdịnala Igbo na ọ bụrụ ife ọjọọ n'ụzọ Chukwu ka ọ bụ. Ọ bụrụ ihe ọjọọ, ọ bụrụ ịvụ nke ndị bekee tagịrị ya na ịgọba mmụọ na imebekwana ihe ọjọọ na ịgbaba na nsị, ọ bụ asị ka ọ bụ, ọ bụrụ eziokwu. Ịgọ mmụọ bụ ụzọ Chukwu. Maranụ na mmefe bụ ajọ omume. Onweghị onye na-anaghị, onweghị ndị ọ na-adịrọ n'arụ. Ma ị bụ onye na-agọ mmụọ, ma ị bụrụ onye na-agọ mmụọ, ị bụ onye Igbo, ma ị bụrụ onye Igbo, ma ị bụ onye Afrịka, ma ị bụrụ onye Afrịka, ife ọjọọ dịbara n'ụwa a. O nwere ndị ji ife ọjọọ wee hiri isi. Ife ọjọọ dị n'ụlọ ụka, ọ dị n'ụlọ ekpere, ọ dị n'aka ndị pastọ, ọ dị n'aka ndị prophet. Onwe ebe ọ na-adịrọ. Ọ dịkwa n'aka ndị dibịa, ma ndị nwoke ma ndị nwaanyị, ma ndị eze nwoke ma ndị eze nwaanyị. Ife ọjọọ bụ choice, ife ndị bekee kpọrọ choice. Ọ bụrụ na iji aka gị wee kere oke na ị chọrọ ịdị na-eme ife ọjọọ, ị ga na-eme ya. O nwere ebe ọ na-adịrọ. Agaghị m asị gị na ọ nọ omenanị bụ ebe kacha wee bụrụ ebe dị nsọ. Agaghị m agwa gị otu ahụ, maka na anyị bụ mmadụ. Mmadụ anyị na-emefe emefe. Ka m hapụ isi gị na ị bụrụ onye omenanị ma ọ bụ onye na-agọ mmụọ na ịbụrụ gị ezigbo mmadụ, asị ọcha. Ezigbo mmadụ dị n'obi. Mana ihe anyị na-akpọrọ unu okwu, biko nu, bụ ụmụ Igbo, ka unu bata na-achite n'ụzọ nke unu. Gị na ndị ọcha dịrị na mma, mana okpukperechi ha, ha jide nke ha ka ijide nke gị, na ọ bụrụ arụ. Maka na onye ọbụla bụ onye Igbo nwụrụ n'ala Igbo ka a ya eni ya. Ihe ya eme gị nwa bụ onye Igbo nwụrụ na enie gị na mba bụ ma ọ bụrụ na ụmụnna gị jụrụ gị, ma ọ bụrụ na ego adịrọ ya eji wee si n'obodo ndị isi ọcha wee bunata gị. Ị mara na ọnya ka ya eji wee nizie gị na mba, mana a ya emere gị omenala gị dịka nwa afọ Igbo ịbụ. Na ọ bụgodo iri na isi na chi ndị ọcha na ọnya bụ ihe onye kere gị, ịnọsịa ị ga-abata n'ala Igbo. Ya bụ na ala Igbo ahụ bụ ebe anyị nwetara onwe anyị. O nwere ka ndị mbụ na ndị egede si wee debere anyị ya. Ndị mbụ na ndị egede bụ ndị ochie. M na-agụ ndị mbụ na ndị egede, ebe m si agụdo ya bụ ndị ha na Chukwu kpara nkata. Ọ bụrụ ụfọdụ nna nna anyị, maka na ụfọdụ nna nna anyị gahiere ụzọ. Ụfọdụ nna nna anyị ụka bịakwa ha ya, ha fụrụ ụka. Ụka kụziri ha ọtụtụ ihe dị iche iche, ka esi achị eze, ka mmadụ si achị ibe ya, ka iwu si achị mmadụ. Ọ bụ ndị oyibo kụzichara ya. Mana nna ọbụla m na-ekwu ndị ochie, ihe m na-ekwu bụ ndị mbụ, ndị egede, ndị ha na Chukwu kpara nkata, ndị hibere anyị nwa bụ Igbo. Ọha bụ ndị m na-ekwu okwu ha. Ọ bụrụ ndị jiri chi wee chi ọzọ wee mere chi, ndị ji ike ọgwụ agwọrọ agwọ, mmụọ ebutere ebute wee mee odogwu, asị nna nna gị kpara ike. Ọ bụ ndị a ka m na-ekwu o. Ya mere, gị nwa bụ onye na-abata n'ịgọ mmụọ, ị na-akpọkwa chi nna nna gị, amarakwa nna nna gị ụdịrị mmadụ ọ bụ. Ọ bụbọ ndị jere kweta nkwa, ndị nwetara ọgbụgba ndụ na ha ya efe mmụọ ọjọọ nyere ha ike ha ji wee chie obodo. Ọ bụghịkwa ya ka m na-akụzi. Adịghị ama ama, chi ndị mbụ na ndị egede kwa bụkwa chi nna akpọku. Adịghị ama ama, maka na ụfọdụ nna nna anyị ha, ndị chọrọ ịza odogwu, ndị nakọrọ ndị obodo niile, obodo niile ana ikikere ha ya eji wee mee ha eji obodo ọzọ wee bute ike. O nwere ike ọ bụrụ ndị egburu ụmụ nwaanyị na-ama ha nwoke 10 maọbụ 7, ndị eji isi mmadụ ni maka ajọ ọgwụ ha gwakọnatara, ọ na-enye ha iwu dị iche iche. Ọ bụrụkwa ka m na-akpọ ndị nna akpọ, bụkwa ndị mbụ na ndị egede, ndị ha na Chukwu kparịtara ụka, ha wee mefezie, ha wee mefee mmụọ Chukwu wee gbara ha ọsọ, ha wee bidozi na-akpọkwu ha. Maka na o nweghị onye na-adịghị emefe emefe. Ọ mmefe mere ọ dị ka mmụọ anyị niile ọgbara ọsọ. Ọ dịzie ka mmadụ ọ na-achọzi Chukwu, ndị na-achụ ya n'ala, ndị na-achụ ya n'elu, ndị na-achụ ya n'ikuku, ndị na-achụ ya na mmiri. Ọ mmefe meziri nwe onye na-anụzi onu Chukwu. Hapụ na ụmụ ụmụ asị ya ndị mmadụ na-asị eri God si ha ihe dị ona, God si ha ihe dị ona. Ọ bụrụ na akwụkwọ ndị ụka, ọ sị na voice of the Lord is like a thunder. Ọ na-ada gbọm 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 gbọm. Amarazi m ntị ntị eji anụ ya. Ọ dị ka high tension. Ị gaghị esi high tension dọrọ ọkụ dọbata na room gị. Ọ dịrọ possible maka ndị ụgha. Ihe m na-achọ ime ka unu mara bụ, ụmụnne m bụ ụmụ Igbo, bụ na ọgọ mmụọ dị n'ala Igbo, na ọ bụrụ ife arụ, ọ bụrụ ife ọjọọ, ọ bụrụ evil dịka ndị bekee tagịrị ya. Ọ bụrụ na ị na-ege nkụzi niile a na-akụzi gbasara mmadụ ịlaghachite azụ, na anyị na-asị unu na-achịta azụ, anyị asị unu bịa bute ego. Akara aka onye na-edu ya, akara aka gị ego dịrị n'ime ị ya akpata ego. Ihe anyị na-asị gị bata abụ ka ịghọta onwe gị, nwee ike nke onwe gị, gị na mmụọ gị a na-akparịta ụka. O mee ka ị hapụ inwe mkpa. Ụwa adịghị ezu oke. Enwere m mkpa, ị nwere mkpa. Ụwa enweghị ike izuru m oke. Mmadụ bụ mmadụ. Ụwa zuoro gị oke, mpako eju gị ime, mpako eju gị ime. Ọ bụ na ụwa na-ezu oke, ndị niile a na-azọ ka ha nọ n'ọkwa ọchịchị, ụfọdụ achịgo ofu ugboro, na-achọkwa ịchị nke ịbụa. Ọ bụrụ na ụwa na-ezu oke, ha ya ha chị ha ofu a, ha nọrọ onwe ha. Kedu ife mere na ị nweta 1000, ị ga-achọ ka ị nwee 2000? Ụwa dị ezu oke. Ka ọ hapụ ịbụ na asị gị bata n'ịgọ mmụọ, ịbatazie iyewe anya oye, ịbatazie tụkwasị obi na ebe ị ga-ebute pounds and dollar. Ọ bụrụ ya otu ahụ isi na-eju ụka, onekwasị anya na n'enu, na-eche onye nzọpụta ga-esi n'enu wee wutuo bịa nyere gị aka si nsi eru oge ị pụtara ụwa, i wee nwee nwuo ndidi nọrọ na ya. Ọ bụrụzie gị nwee ịgọ mmụọ, ife ị ga na-emere onwe gị, ịghọta ike nke aka gị. A sị onye ya na chi ya dị na mmadụ ijebe edibia ịgba afa, ijebe edibia, gị na ya kpaa kpaa nkata, tụwa alo ife ị ga-eme, maka na ekere ọrụ eke. Ọ bụrụzi ịchọ ịpụ apụ, ị jụọ ma chi gị nụ ya. Ọ bụ na chi gị agbara gị ama ka ezi onye ya agbara gị ya. Ihe butere ya bụ na gị na chi gị adịrọ na mma. Gị na chi gị dịrị na mma, ụwa ga-adị mma n'ebe ị nọ n'ogo nke gị n'ihe ị ṅụrụ bịa ụwa. O nwere ndị chọrọ ọmụmụ na-achọghị ego. O nwere ndị chọkwara na ego na-achọghị ọmụmụ. O nwere ndị bịara ikiri ụwa. O nwere ndị bịara ịbịa mee gịnị? Ịbịa bịa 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 jere mmadụ ibe ha ozi n'ụwa. Ọ gị na chi gị, ihe gị na chi gị kpatara, ihe gị n'ụwa gị kpatara, ọ ya ka ị ga-afụ n'ụwa. M wee sị ka m were ohere a wee gwa unu, ụmụ Igbo, Na ọgọ mmụọ ọdịnala na ụzọ Chukwu ka ọ bụ, bụ ụzọ ezigbo ụzọ. Ụfọdụ na-asị onye isi mee gọrọ chi ya ma ọ bụ mere chi ya nzu, ọ sị gị akwa ọ bụrụ mmadụ ịkpọta mmụọ ọjọọ wee tie. Ọ bụrụ mmadụ ịkpọta ihe ọjọọ, ọ bụ mmadụ ịkpọta mmụọ ọjọọ, ọ mmadụ ịghọta ụzọ nke ya nwa. Gị na chi gị dịrị na mma, chi gị gwa gị ife ọ na-asọ, ọ ga-enye gị ikikere. Onwe ife kpara gị, jekwuru chi gị, dịka ndị ụka ji eji Baịbụl, ụfọdụ na-eji chaplet, ụfọdụ na-eji cross na ụdị ihe dị iche iche wee na-agakwuru chi ha, nwee quiet time, gaa set apart, gaa vigil, gaa mountain. Anyị nwa bụ ndị na-agọ mmụọ, anyị na-akpọku mmụọ anyị kwa ụbọchị ọbụla. Kwa ụbọchị ọbụla anyị na-eji nzu, na-eji edo, na-eji ọjị. Anyị kwere na ọ bụ natural substance anyị ji connect with the nature. Banye ịgọ mmụọ dịka nwa afọ Igbo. Ọ bụrụ na ị na-anụ olu m wee na-afụ iru m, na-anụ ihe m na-ekwu, achọrọ m ime ka ị mata na ọgọ mmụọ ọdịnala abụrụ ife ọjọọ. Ọ bụrụ ife ọjọọ nọ ndị ụka, ọ ụka ụka mere ka anyị mara na ọ bụzi ife ọjọọ. Ife onye ji nzu, fe onye ji edo, isi na ọgọbago mmụọ. Gịnị bụ ịgọ mmụọ? Ịgọ mmụọ bụ ịkpọku mmụọ ọnụ. Ya bụ, ndị ụka, ọ bụrụ mmụọ ka ha na-akpọ mmụọ, God ha na-akpọku ọwụ mmadụ akwọ mmụọ. Anyị nwa na onwe anyị na-akpọkwukwa mmụọ ka ọ hapụ ime unu ka unu na-atụ egwu. Anyị amakwa nke anyị na-eme onwe anyị involve. Ihe m chọrọ ime ka ị mara abụ, ịgọ mmụọ bụ ezigbote ife ị ga na-emere onwe gị. N'ịgọ mmụọ, onye ọbụla na-akwụwa aka ya ọtọ. N'ịgọ mmụọ, nwanne adịghị emegide nwanne ya, nwanna adịghị emegide nwanna ya. Udo na ịfụnanya dị n'ịgọ mmụọ, maka na ime ife ọjọọ, mmụọ ị na-agọrọ ya etigbu gị. Kedu mmụọ anyị na-agọrọ? Anyị na-agọrọ enu, na-agọrọ ana, na-agọrọ ikuku, na-agọrọ mmiri, na-agọrọkwa mmụọ anyị na ya so wee bịa ụwa. Onweghị mmụọ ọjọọ ọbụla anyị na-agọrọ, onwe mmụọ ọjọọ ọbụla anyị na-akpọkwu. Ihe anyị na-akpọkwu bụ ezi mmụọ. Anyị adịghị akpọ mmụọ ọjọọ, adịghị ama ama. Ụmụ Igbo, gọbanụ mmụọ, laghachitenụ. Ọ bụrụ na ị fụrụ iru m ama n'olu m nụ nkụzi m na-akụzi, na ị chọrọ ịmụta ka esi agọ mmụọ, sonyere m na WhatsApp, jụọ m ajụjụ. Eze nwaanyị na-achọgo m ịnabata mmụọ ala Igbo dịka mmụọ onwe m na onye nzọpụta m. Aga m agbaziri gị ụzọ ka ị ga-esi wee bido wee gọba mmụọ. Ọ bụkwa nna ikwenyego na nkụzi nkụziri na ị chọrọ ibido gọba mmụọ, asị m gị nnọọ na ọgọ mmụọ ọdịnala Igbo. Achọrọ m ime ka ị mara na ụzọ anyị banyere, ọ bụ ụzọ ọma ka ọ bụ, ụzọ chidimma, ụzọ awele, ụzọ ọgazi ka ọ bụ, ụzọ ogologo ndụ na-arụ isi ike. Maka na ọnwa ike aya ha bụ nke gị, ife karịrị gị aya ha abịakwute gị. Chi na-akpọ na anụ ife, ọbụrọ chi chiri ntị, ọbụrọ chi na-eme akpọ enu kpaa ana ọ gaghị aza. Chi nke a bụ a na-ekwu ekwu, a na-eme eme, ị na-akpọ ya, ọ na-aza gị. Ọ bata obie ka ọ bụ chi gị bata na ndụ gị, agaghị ebie. Gọba mmụọ na ịgọ mmụọ bụ ụzọ Chukwu. Ee, ọ bụ asịkwa nga emere nke ị na-eme o gị onye na-ene m anya. Ọ bụrụ na ị ga-esi nkụzi m na ọ masị gị ịgọ mmụọ, na ị chọrọ iji chi ndị ọcha wee mere chi, nke ahụ kwa n'aka gị ka ọ dị. Mana ọ bụrụ na gị nwa bụ ezigbote nwa afọ Igbo na ị pụtara wee nụ nkụzi a, nụkwa ka ndị ọzọ na-akụzi ya, wee nụkwa nke nkụziri taa, sị na ichegharịgo n'ime mmụọ na eziokwu, na ị chọrọ ịnaghachite n'ụdị ọdịnala na ọgọ mmụọ Igbo, a sị m gị bata n'ebe ahụ ka ndụ dị. Ndụ dị na ya, ogologo ndụ dị na ya, akpata ejiji dị na ya, amụta azụ ọ dị na ya. Ọnwụ ike bụ ife na-adịrọ na ya. Ịfụrụ ọnwụ ike, ife ifere ọ dịrọ n'ime ya. Ị gaghị anwụchi ụzọ, ị gaghị adachi ụzọ. Ife karịrị gị agaghị abịakwute gị ma ị bụrụ onye na-agọ mmụọ. Mmụọ ị na-akpọkwu, ọ ga na-anụ onu gị. Ị na-akwanyere mmụọ ugwu, mmụọ ị na-akwanyere ugwu ga na-anụ onu gị. Ịfụ na aja a na-adị ire, ịfụ na ikuku dị ire, ịfụ na mmiri dị ire, ịfụkwa na anyanwụ a na ọ dị ire. Ma ọ bụrụ na ị bụrụ onye na-agọ mmụọ, ọ bụghị ị naghị agọ mmụọ, onwe ife emere gị, biwe aka n'ala na-akpọkwu anị. Onwe ife emere gị, nebe anya n'elu, na-ene anya n'anyanwụ. Ee, ị chọba ka mmụọ gbabara gị ọgụ, kpọba mmụọ be nna gị bịa gbabara gị ọgụ, mana ị naghị agọ mmụọ. Ọ bụ ịjụcha ha, ịbịazi ịchọwa oruo na nsogbu, ịchọba ha. Ọnya mere unu ndị na-anaghị agọ mmụọ, unu gbakpute, unu nwee nsogbu, gbakpute n'ịgọ mmụọ. Ime echi gị, ime ndị ichie, ime agwụ, ime nka, ime mmiri, ịchụ àjà, inyewezi anya oyi, na-achọ pansandola a ga-ebutere gị, ma chefuo na o nwere ndị ị jụrụ sịnsị, ndị ị kwesịrị idebere ọnọdụ ọfụma. Ịjụ ha, rụzie na nsogbu, ịgbara bịawa. Ịbịazie na ha ya eme gị otu ha si, otu o si masị ha, maka na anaghị eji aghụghọ efe mmụọ. Ya gaziere unu, ụmụnne m. Onye ị na-anụkwu onu ya bụ eze nwaanyị Ogechi ọpụrụ iche. Isiokwu nkụzi m taata bụ na ọgọ mmụọ n'ọdịnala Igbo abụrụ ife ọjọọ, ọ bụrụ arụ, ọ bụrụ evil dịka ndị bekee tagịrị ya. Gọbanụ mmụọ, na ịgọ mmụọ bụ ụzọ Chukwu. Ya gaziere unu na nke taata o.